mmebo memta. Oya kwesi bụ ekene ga ekene. Chegodi. Adobi. Ị na-eche ka m bulu ụzọ kene gị? Ị bulu ụzọ kene ma nwe ihe mere. Ne, asọrọ m gị ọfụma. Ị ga-ewelu nkene na-asọpụrụ m n'ụlọ. Obi. Ya bụ echiche ndị mgbe ochie. Mgbe ochie. Nye ka ofu nwata nwaanyị kpọrọ m ka m pụrụ apụta. Ị jere ịgbadi ya? Nkala ịgbado okwu ya. O wee lotere m na m ejide ego. Otu anyị dị. Ka ezi ka isi ajụrụ m ojiri ajụjụ. Ịmarazi n'otu a ka m si wee pụọ ilo. Obi. Nwanne. Ọ bụrụ na ịchị ịgbado nwaanyị otu anyị dị. Ijebe ebe a na-arụ ụgbọala. Kwefu kirikiri ụmụazị a na-elecha nri. Ịchụọ ha ga-ekweta gị n'ofu ntabi anya. Nwanne ya bụ ihe ahụ. Akale m ụmụ anyị. Ịkarị ha. Iwe dị otu a. Negodi fee. Obinna. Obinna. Ahụrụ na Adaobi kemgbe m batara ebe a. Nke a bụ nke Igbo ị na-ajụ ese Adaobi. Ọ dị ka ịchọkwa ịgbado nwanne m nwaanyị. Okay? Obinna. Mmụọ. Gbado Adaobi. Ị ma Adaobi dị ka nwanne m nwaanyị. Cheka ngwa gị, ị ga-kwụsị ụdị echiche anyị na-eche maka mmụọ, biko. Bani? Ọ ga-efu gị? Ama gị ọfụma. Gị nwa ya atụ ụdị na-ekele ọgọdọ. Gị na nwanne m nwaanyị ama mgbenwe mmekọ. Agwasịgokwa gị. Anyị ga-ekwu ihe a emechaa o. Hello? Biko. Mụ na ndị isi ahịa m nọ na nzukọ kịta, biko. Ka mkpọchie gị azụ. Okay. Daalụ. Boni? Ọmụ bụ ndị isi ahịa gị. Obinna. Nkata ahụ nkata anyị ji bunite ọnọdụ. Yọtabi? I wee bulitecha ọnọdụ nke gị wee butuo nke ma ọkụ ya. Biko. Hello, Clara. Abatago m obodo Igbo m gara. Ọ dị ka abatara m taa. Na anyị ga-afụ. M ga-afụ gị emecha o. Mma akpọ gị, mma afụ gị emecha. Okay. Mana afọrọ m gị n'anya ọfụma nụ. Afụka m gị n'anya. Okay, ka m kpọ gị emecha o, biko. Okay. Okay. Boniface. Onye mere gị ihe a na-eme gị? Ka onye mere m gịnị? Obinna. Ịma ka a si agba egwu a. Cheka ngwa gị. Ana m atụrụ ụmụ anyị ndị ashị. Ashị na-eme ha ebute ego, nnukwute ego. M ji akwado onwe m. Ihe n'anya. Nwanne. Igwe egwu. Ifugonia. Na-eme anya. Nwanne na maka biko. Ma mbọsị. Iwu obere nwa. Wataba na. Nadan. Hey. Eba ka m bi o.
Ụlọ gị amakakwa. Ọ naanị gị bi ebe a? Mba. Mụ na nne na nna m bi. Mana n'oge adịghị anya, izu ụka na-abịa kịta, nkwara ngwongwo gawa n'ụlọ nke m. N'eziokwu, ana m eche na ugbu a na ị ga-enwego akụnụba n'ebe dị iche iche site n'ahịa ndị ị na-atụbata na nke ị na-atụpụ atụpụ. Ịgwa gị eziokwu, ọ bụghị ihe m tụrụ anya ka m na-ahụ ebe a. Nwanne, ihe m bụ n'ezinụlọ a karịrị akarị, wee tinyekwara ihe ndị ọzọ m na-emekwa, mana nsogbu adịrọ. Ngwa ahịa ndị n'elu mmiri anata buru ibu. Eme ego dị n'ime ebe a. Nde naira 50. Mba. Elo magwa mengi za ilo a dobi a di ọcha. E ka no leba. Ke fi leba. Kom se ba, kulie je. De Jesu no wa. Oh. Obinna. Ya na ka ba ke kpọtọ kwura na enye nri, iricha isi nne dalu. Nwa obere ihe ka ọ fọrọ ka ị ghọrọ ya m. Bọrọ n'ụzọ anụ mpama. Kefe na leba. Onye di fa. Nwanne mbọ izizi m gbara gbasara ibulite ọnọdụ o mebere m nke ukwuu. Mba m batara ebe a wee yesasị ife niile. Ebidogo m kezi ị na-ekorịta iche m na-egwu egwu mgbe nsi na mmebido ngwa ngwa. Nna cheka ngwa gị. Ị ga-ebugodo ụzọ biko gbanwuo ụdị ekike anyị na-eke dịrọ mma ha ga-akwụrụ gị ọrụ. Cheka ngwa gị. Tupu ndị ọrụ gị ga-abịa n'ụlọ nka, gbaa mbọ ka ị mana okongwu gị apụgo n'ụlọ tupu ha abịa. Ị na ihe na gwa gị. Ife ọzọ mma gwa gị bụ ha abịa isi ha n'ụlọ nka ọ gị nwanwe ya ma nwekwa ụlọ ndị batago dịcha n'ebe ị na-abịa ebe a mgbe ọ bụla ị nwere akụkọ ọbụla gbasara ihe afịa. Nke ahụ abụrụ nsogbu. Nsogbu m nwere kịta bụ ụmụ nwanne m. Ha na-ama ka esi achịnyere mmadụ aja na garị. Obi. Nwanne. Ebe mmiri na-ehi ebe a na-awụ arụ ka inyere m aka dozie ya. Egwu ihe ahụ gwa gị. Ha na-ama nnọọ ka esi emebi ife. Obinna, ka egwu gị na ọmụ mebiri ya. Asịkwa m na ọ gị nwa mebiri ya. Mana ifuru ebe m na onye nwoke na-akpa nkata wee bulu ọnụ gị bịa tinye ya. Ọ bụrụ ife ka ị mebiri kịta. Makwa m na ụmụ nwoke na-agbacha asịrị. Ma ị ga-achọ itinye ego ebe ị ga-erite uru mmaji pụrụ mmaji. Obinna, ụmụ ahịa ahụ na-azụ n'ikuku. Mmadụ emecha ọ gaghị ahụ isi ego, ọ gaghị ahụ uru ego. Mụ anaghị etinye ego. Biko. Nke a bụkwa ahịa ikuku. N'isi m ka ị ga-etinye ego ahụ. Na gịnị meziri? Aga m ejire gị n'ahịa ebe a na-ere mmadụ ka ọ gịnị? Ma ego na-ana gị bụ ego m eji na-akụ akọ. Gịnị bụ na-akụ akọ? Gịnị ka ego na-akụ? Ego m eji na-ego akwa. Ego akwa? Obinna, ị na-eji ịzọ agbam ụmụ nwoke ụwa niile ka ọ gịnị? M ga-eji were ego m na-enye gị gị na-ego akwa. Ma ihe a bụkwa ohere ezinụlọ na-achọ ka o wee gbuo tọọtọ. Isi na-ego akwa. Mana ị ga-etinye ego mgbagharị. Ka ịkwa nke ego mgbagharị? Ego ụgbọala
Mmejizi okwu na-ejigharị. Mana ịsa m ga-enweta uru mmaji kụrụ mmaji. Ngwanụ, ka anyị zụkọ. Nwanne, nyegori Prada ebe a, nye Gucci ebe a. Yeah. Hey, what do you want? Rado. Hey. Igboezue on the guy. Obinna. Onya o Madam Betty. Adeniyi. Madam Betty. Obi di moto mata yiwo. Ayo kwara na chicha. Yana mmiri ji jiwe wuda ga ebe eto. Agwa na chicha. Baby. Yeah, Obinna. Biko. N'ụgbọala anyị nwere shawama ebe aha. Oh. Ịma na m adịrị nri akwọrọ aka were. Amam. Ka m ga-eweta gị akịta o? Jebe onye ndị ekwu. Obinna, ị ga-echefuzi maka agwa na achịcha afọ o? Biko. Obinna. Mbịa. Madam Betty, ka mbịa. Leo bebe, Bonnie. Why are you talking, baby? Edem is no young baby. When you were bagging a young with baby. Check and bag it. It must go me way to pump table. Biko. One ne? Okay. Case gets it must give way. Check and bag it. Obinna. Kisi we chain a here with a one chicha. Now, Madam Betty, now. Kiki ne name to her. Madam Betty. Kisi we chain oye ring one chicha biko. Ni na neme konubu. Kan we metu no ma. Ma neme gonu mo ogo ko to ogo ya. So bad lo. Oburu to her. So bad lo. Check and bag it. Madam Betty wo. Okay wani jego. Kiki we chain oge ring one chicha biko. Kiki we chain oye ring one. Boni Tigudi. Anum kepo nwanya babe. Nwanya rukwara oge ịnwụta gị. Apụ na maazị ihe na-eme okwu ya. Obinna ekwu n'otu a. Nsogbu adịla. Ọ dị ka eme anyị ha na-arụ ebe a. Ọ dị ka eme ha. Ka ngwa gị. Ị na-afụ nwaanyị a, Madam Betty. Achọrọ m ime ya ego. Ma akpọ mkpu n'ife a ego. Achọrọ ime ya ego. Yeah, that's all. Yeah. Ivie. Ada? Gịnị na-emekwa aka ji akụ? Obi ji ọnụ oyi. Nke kalle nke a na-abịa. Mụ na omesiala m ihe niile m chọrọ n'ụlọ. Isi chi n'igwe dọtụ ego. Ọgịbụ, hapụ n'Okongwu ahụ. Anyị niile kịta na-alụkọ n'ụlọ. Mma na-enwecha ndị ọbịa kwamgbe site na kịta gawa n'ihu. Anyị na-aghọta ihe na-ekwu. Nwanne, ị gaghị aghọta ya. N'oge adịghị anya ọ na-aghọta ya. Sọsọ ihe m ga-emele mgbu ihe m gwara unu na-eme. Ọgịbụ ego ị ga-eweta. Nsogbu adịghị. Anyị ga-ejide n'ịga. Anyị ga-eficha ụlọ nke ọma taa. Nke ọma kwa. Obi, tata bụrụ m Saturday.
Anita. Adumma. Ina bechi. Nsogbu adịrọ. Anọ m ya. Gwan gode. Ebigo. Nke a so n'ihe ga-eju epicha na ngwangwa kịta. Obi, ya maka na nwaanyị na-achọta gị ka ị ga-eji hichara gị unu. Nwanne, o sokwa n'ihe a na-alụ. Ka ezi ihe unu je njuwe chịkọ onye ji unu ego niile nchịkọ onye unu. Ị gaghị eji anyị eme ihe nhicha ụlọ n'ụlọ mpa anyị. Nwanne, bịa ọ bụla anyị nza ma akwụ eji eficha ụlọ iwelu ka etinye aka mara nke ga-ezu eficha ụlọ ngwa ngwa. Bịa obi na kwekwenye na-efichara ụlọ tata. Onye na-emegide isi. Bịa ma ya ka ngwa unu. Ọmamekwu na obodo abụ iwe na ego niile nyicha unu ụra anụ na-eweta n'osi. Adamachịwa. Obinna, ya bụ na anụ eji kwuo ozu na-asọ gị bụ Obinna ịta mana asị gị mụọ iju. O nweghị ụbọchị ikwe suru faficha ụlọ a. Ọ bụzi na anya si ka ngwele pụrụ eze. Obinna, ngwa ụmụ nwanne m ụlọ n'ofe. Hey, nwanne, onye ka m bụzi na nwa sinetọ bịa be m. Ebidokwana ịsa m isi ugbu a. Mana n'eziokwu, Igbo si na nwata bụrụ ọgaranya. Okay. Ama m na ụmụ okorobịa ibe gị ya na-enwuru gị anya ụfụ. Ịmanụ, nke a bụkwa nke obele. Ebe a ka nna anọ ma nzụmahịa bute m n'akụkụ obodo a. Ọ dị ọkwa njọ. Ewe m ụmụ odibo na-enye m aka epechasị na ajụsatụ. O mega ọfụma. Ngwa bịa, jee wetara m mmanya na ntụ oyi. Ọ na-eru egwu ka ị ga na-emeba ahụ. Gịnị ya yikwara o? Mba. Ihe a bụ nwa odibo m. Onye ọ na-enye m aka na-epechasị na ajụsasị. Onye bụ odibo gị? Jee weta m mmanya ngwa gị. Nsogbu adịrọ. Abịawala m. Kedu ebe ị na-aga? M na-eje ka m jee bute nde naira m. Onye a mere ka iji mee anyị ohu n'ụlọ mpa anyị. Ihe na-achọ gwara m ihe i mere mgbe m hụrụ m abịara ebe a. Ya? Ọ dị ka ị nwogo anya. Gbachakwala anya gị. Gbachirigodi. Ọnwa sinetọ ka ị na-akpọ uru m. Achọrọ m ịma n'anya. Anyị agaghị abụ ohu gị. Ị na-anụ? Nwanne, gwatọ ntị na ana ka m gwa gị nke ọma. Ọ bụrụ na unu chọọ ị na-erite ihe n'aka m n'ụlọ, unu ga na-emekwa ihe nne m na-agwa unu. M ga-akwụsị ụmụ agwa m na-akpacha. Ị na-anụ? Nke ahụ abụrụ ya. Nke bụ abụrụ onye mekọtakwa na-akpọ m Obinna ma nwe ndị ọbịa n'ụlọ. Ihe unu ga na-akpọ m bụ Maazị Douglas. Ị na-anụ? Emechakwa ịgwa ndị nke ọzọ. Ngwa kwadonu, mpa ga-anụ nke a. Ịkwana ihe gbasara okongwu gbasara ihe anyị na-akpa kịta. Nsogbu adịrọ. Eme ka ntị ekwuole gị ego na nke ntị ebe oge. Ka nje weta ego m. Okafọ, ngwa ahịa m nọ n'elu mmiri na-anata. Ihe a na-ekwukwana okwu ebe a bụ nde naira 50. Ịmazị onye m. Ngwa ahịa m na-anata ha n'otu a na-efepụgoro na-eje obodo oyibo. Mpa Mma. Bịa nwoke m, a ga-agbapụkwana ya egbe maka si niile anyị na-asị.
Songi nwee ibu nọ n'elu mmiri. Songi na-eje obodo oyibo fanchara ezinụlọ ma. Mba, ị gaghị aghọta. Ka efe mba nghọta, ngwa gwa m, ị madụ ụzọ esi eje ebe ụgbọelu na-anọ. Ife abasị na asịrị ụmụ obere ụmụ agbọghọ afaji eso ya n'ike ijiji, ọkwa ya? Mba, o sokwa n'ife a na-alụ. Asị niile nna asịkwanụ bụ ka m wee bunite ọnọdụ m. Ị nọ n'ụlọ m ebe a na-ebulite ọnọdụ. Ụmụaka ibe nọ n'ebe eni wele aka fada alụpụta ife ji anya afụ. Gị nwa bụ ụkpana na fele ọkụ iche nọ mmanụ ka ị na-agbapụta. Ma ị kpachara anya, ị ga-ebunitegide ọnọdụ ya ọnọdụ ya ewe buba anyị n'ụlọ nga. Oge anya ya efo oyi. Ọ bụrụ ọnụ ka m na-abụ. Nwanne. Maazị Douglas, kamgbe m bịara ebe a etopụbeghị m ọnụ. Nde naira 50 m na-achọ ịpụ m n'aka baa n'aka ndị kọstọm. Ya, echekwa m na esi na ngwaahịa gị apụtawala. Gịnị mezi gị na ndị kọstọm ji enwega nsogbu? Ha si na ọtụtụ akwụkwọ njiwe tụbata afịa bụ adịgboroja. Ya, elekwana ihe ị ga-eme ugbu a. Akpọọla m onye isi ha, onye akpa. Ọ sị na onye enye m aka bupute m ngwaahịa m, mana na m na-enye ya nde naira 10. Ihe m nwee kịta bụ nde naira 5. Amenye onye na-agwa mapụrụ n'isi okwu. Obinna, nwa odibo m. Agwago m Obinna anụma. Ka ị na-egwanye ya? Onye na-ekwu maka onye odibo? Ụmụ odibo m o nwecha ka ha si akpa agwa. Obinna. Obinna na-agwa. Ọdọ m ka ị ma na ihe anyị mekịta bụ obere ife. N'ihi na iri mmiri gbara m. Ngwa, uwe ekpere na nwa sinetọ agbanweghị obi ya, maka ọ gbanwe ya mma ejighị wee gwọ ọgwụ ego. Mụa, ọgwụ ego? Ịma na ya na-acha m ọkụ. Ego a na-ekwu maka ebe a bụkwa nnukwu ego. Ị nọ n'ụlọ a, ewekwucha na ya na-akpọ Maazị Douglas ma nwụ ndị ọbịa ka ime isi ebe isi tipụta ka ọkụkọ kpụ ọkwa n'ike na ị na-achọ ọgọmama isi n'ọdụ ya. Ihe niile kwuru kịta achụpụtago gị okwu n'ama, mana ofu ihe ka m na-ekwe gị nkwa, m ga na-ekwenyere gị aja na gara gị oge ọbụla. Nwanne, nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Gakwan. Adị mma. Ego azụ m na-ekpọ nwanne gị nwoke abịa. Mba o, enwe nwanne m nwoke ọhụụ. Onye a bụ oke enyi m. Aha ya bụ Maazị Raphael. Maazị Raphael bụ onye na-enye onye isi ndị kọstọm aka. No, ịbatago na nkọlọ m. Anyị na-atụ anya na ọ ga-eji ọkwa ya wee nyere gị aka bupụta ngwaahịa gị. Nwanne, mba, Maazị Raphael. Obi ya adị m ụtọ nke ukwuu ma inyere m aka bupụta ngwaahịa m. Nsogbu adịrọ Maazị Douglas. Achọrọ m ịfụ akwụkwọ iji bubata ngwaahịa. Chai, ọ dịrọkwa ebe a. Abụ m ya n'obodo. Maazị Douglas, elezigo m anya na akwụkwọ ndị na-ebubata ngwaahịa nọ n'ụlọ ọrụ anyị. O nweghị nke nwe ihe ọbụla gbanyere gị.
ama m na isozi na ndị nnapụ. Nwanne, kezi ka isi aka otu a? Oji, Maazị Douglas Osondu, aka kpara gị maka njem adịgboroja iji wee na-egbu ndị mmadụ ndụ.